Ipob Igbo ndị ọma m jem ọnụ ekenekwa m unu Lolo Nneka Chimezie na-ekwe anyị na-ewetara unu ọnọdụ Igbo. Ihe m ji bịa n'ụtụtụ awụ ihe gbasara ịgba bọyị ndụ ndị Igbo na azụmahịa ndị Igbo. Nneọma dị nọmba 1 question biko ịbata na-ege ihe tụsa ya ige ihe tụsa ya. Nneọma, nsogbu kachasị nsogbu ndị Igbo nwere wu ndị nchịkọ, and hụ mgbe ndị ọcha bịara ihe ha bụrụ ụzọ ma attack bụ ndị nchịkọ, ndị isi, ndị na-achịkwa anyị, ndị nze na ọzọ anyị, ndị ekwetere m na ndị na-ekwu na ọ Britain, mana anaghị m ekwetekwe na mmadụ iketa blame onye na-achọ igbu gị nara gị nke gị kama ị ga-stand fight ya or defend onwe gị, ịtọ na blame game, tọ n'ebe akwa, so wee na-agwakwanụ ndị Igbo na eziokwu na Britain bịara na Nigeria hụ na anyị nwere a system, leadership system they cannot penetrate, and then bịakwa dị very intelligent na anyị wu ancient people nwere digoro well established. I wu ancient people digoro well established with our own democracy that even supersedes theirs. Mana ha chọrọ ọbịakwa ha chọrọ ịmanye ha na-emewu conquer colonization. So ha bịa colonize ya gị, ha bịa tinye gị asụsụ ha na ome ha n'ime, so ị ga-adịzi easy to be controlled. So ha bịa ha alahụ a place enwere an already established democracy, ihe ha na-agba mbọ ka ha mebie ya. So ọ na-adịghị izi ịkọ nka ndị na-enwedo demokrasi wụ nnọọ like ndị Yoruba. Ọ dịghị izi because ndị Yoruba awụ ha na-eru ulu ha enwedo culture kwasị. Amadị m otu ndị Yoruba si eme image, enwedo culture, enwedo tradition, rulership ha awụ onye pụta ya rule. Ndị Igbo will lead them. So often I find it so difficult. Even they never conquered ndị Igbo eventually. Eze Nwakoma, no, please share. Ndị ọcha conquer ndị Igbo, really. So ihe ha meziwu mgbe ha lụgidere ọgụ nke the worst part wu ndị Igbo wee lọwa chee na imeri ile ha. They will just selie. Ya ka m na-eji akpọ ndị Igbo cat with 9 lives. Lọwa chee na ịkọ nke ala ndị ha achịkwe one place selie na-eku ume. That is why jihad ndị a na-akwado ime ha achọghị ịnwụ anyị ọgụ. In fact, ha chịrị create confusion among us ka anyị were aka anyị lụọ dị ọgụ and ebe ọ na-aga. Ihe hụrụ Nnamdi na-ekewachi Ipob, which is the only otu anyị ji wee nwee hope enwee ka ihe si ma ha nwere ike mobilize ndị Igbo n'obodo oyibo. So achọ ka an ekewa ha because it's almost an abomination. Mmadụ iji aka create a faction na his own group ọ na-lead. It's almost impossible. So but that is what power can do. So mgbe ha hụ na ha lụgidere ọga ahụ bịa merie ụmụ nwoke anyị bido na-etige warrant chiefs. They conquered them just like n'ala Igbo ugbu a na Nigerian government conquered our men. And ha ekweghị ụmụ nwaanyị anyị selite isi. Mgbe na ihe m na-agabiga otu eji na-achụ agbajishi m aka mana business mana otu m na-eme unu a ga-ebelieve ya because achọghị ka somebody like me selite isi iledo ụmụ nwaanyị ha mana ọ ga-adị water na aba women riot. So ha na-agbajishi m ụkwụ na aka here and there penetrating my group. Ịhụ na ha scatara ya before ya na-ekuli. So when they thought ha win na ha amaghị na ụmụ nwaanyị ndị Igbo dị more powerful than ụmụ nwoke ndị Igbo. Ha agaghị eji ube, ha agaghị eji ihe na aka ka ha ga-agba mana ha ga-emeri gị. Ọnwa aba women riot lụzi the final war in 1929 ndị ọcha ji sị mba
lazie ihe ọzọ ha mere ewu ha akọnukọ maka ha na-like confusion na confusion ka ha na-eje mere ha kpọta ndị Hausa na-akpụ isi ala kpọta ndị Yoruba ahụ na-enwede nke ha ji eji wee werezie ha were ndị Igbo wee werezie ha kemgbe 1960 ka anyị na-battle ọgụ ha. Then gịnị ka ha chọpụtara ha ji weapon our unity ka ha ji na-alụso anyị disọgụ. Were okwu ahụ na this unity awụdo ihe m na-ekwu maka ya, mana ihe m chọrọ ikwu maka ya na-awụ azụmahịa ndị Igbo. Wee nwee the war ha jee na-efinishela anyị after the war because we were a destroyer anyị front and back. Then ekwekwana ha ewekwana ndị civil servants, so ndị Igbo bido tụtụ from nowhere anyị sili nke awụgodo nke na-aka atọ ha ụjọ ha will survive. That thing churu Awolowo ụra tiri Awolowo nwụrụ in pain. Ka m gwakwu na ihe na-adị ka ọ na-ese anyị na ndị Yoruba ụjọ na-atụ ndị Yoruba kpababa ndị Igbo aka na anyị nwere ike revenge ihe Awolowo mere anyị n'agha. Ọ ya awụ ụjọ ha maka Awolowo arụka anyị arụrụ ana. Then after Awolowo ha continue kwe na-arụ anyị arụ ana, so uche ha na-agba ha na ndị Igbo, in fact ndị Yoruba na-achọ ka ekpochapụ ndị Igbo ekpochapụ because ha amaghị ihe anyị nwere ike ime na ihe ọnọdụ ha ga-awụ, and ndị Igbo laa na Lagos a enwe ihe ha menwu. So know your enemy. So anyị wee bido azụmahịa tụtụwa from dustbin. Ịma a na-ekwu okwu apprenticeship ndị Igbo na-ekwu okwu bọyị agbara. Amadị m ihe ndị be anyị na-eji ihe anyị na-agakarị as progress wụ money. Money is just a piece of paper that will guarantee good life for you. It will not secure your future. Future ndị Igbo wụ na Igbo dịka agbụrụ. Anyị na-multiply, anyị na-progress dịka agbụrụ. Our core values, culture and tradition, Chineke handed over to us. Emere mgbe m na-ajụ ndị mmadụ so ọnụ ọmakwa ụfọdụ mee ha sị na mụ ada edecha English ọfụma. Ụfọdụ mee ha sị English na afịa mara ọkwa ndị Igbo ibe mana m ajị echekwa n'ime ihe eme ngịnị ele ihe m ga-eji na-asụ Queen's English. Ndị China na-abịa ahịa na-azụ ahịa anaghị azụrụ ole a m na-asụ mana ụnụ na worship ha ole ha azụtara na ọ na-ata ha saa. Ndị China anụnwa na-abịa ahịa azụ ahịa amaghị ede dị English ifu na ụnụ ga-anara ha dekwara ha na-azakwa ha saa. Mana ifu na ị na-ataịpụ ihe ọrụ typo error. Ana m ahụkarị ya na ndị m enwede efe ihe onye ụnụ hụrụ m na-eme ga m na nna anya moto ọrụ ka m na-aga. Epostuola m ihe this morning nga m na-agbasa ozi. Enwere ike nwa nga m na-ataịpụ ihe ndecha ihe ndị m agụgharị ndị m enwecha time ma egụgharị ya. Onye hụzie ihe ya bịa correct m na mmịa aṅada ịma ihe anyị na-akpa ama ha akwụkwọ ọwụm ị ga-ala na-asị English ọfụma ga na-ede ewọli illiterate ọfụma. Once you don't write English well, you don't read it well, ewọli illiterate. Na in the eye of onye Igbo in the eye of onye Igbo ịgo SS3 ga secondary school gụchapụ ya iwu illiterate. How much more onye gazi primary school n'anya nke anyị. So ndị m na-ajụ sị ele ihe anyị na-eje leta onwe anyị anya too much. Ihe onye ọzọ ga-eme, onye afọ mmanụ ga-eme anyị ifu na anyị nyere ya aka, onye Igbo mee anyị na-achị ọchị na-akọ ya ọnụ. O wee hụ na anyị na-enwe complex. Ọsọsọ ndị Igbo ka ndị gụrụ akwụkwọ onye wụ PhD pụta ya were ya wụọrọ ya ihe. Tu ndị Yoruba onye mere PhD mere because ọ chọrọ ime ya ha nwụdo onye alaye na-anata ego nke ya n'ụzọ as less than. How they are like that? So mgbe hụ na ndị ọcha bịara together to ọgba aghara that enwezie so many competition aghara rather than
anyị nwe build onwe anyị as a tribesmen, as a people, as ụmụnne. Different interests ahụ ha wụbatara anyị n'ime uruzie ihe anyị na-protect sizin that tribe, that language, that culture eji mara anyị, mmere anyị ji mara ihe, anyị were ya chie ya n'ala. That brings me to Igba boy. Ndị Igbo already nwere a form of that Igba boy wo ịkpọrọ mmadụ, ịkpọrọ nwa mmadụ. Ndị Igbo ndị eme adoption, mana today ndị Igbo ndị ji nwa onye ọzọ eme nwa. Even na be anyị n'ọlụba anyị ịmụ nwa nwoke, the man tụwara nwaanyị ahụ ime chọọ ịbịa lụọ nwa ahụ ga-eju Sunday eke nwaanyị n'afọ ime ya mụọ nwa nwoke ahụ. Nwoke ahụ you need ịdọkasị ndụ ahụ. Any day when you just relate that to nwa ahụ ga-eji aka pịa akpa ewu ndị lọta be nna ya. Anyị ahụ n'ọtụtụ n'ọlụba anyị ebe nwatakịrị si be nne ya mụrụ n'ụlọ ya pịa akpa ya. Ọ nwata buo mmụọ mmasị nne ejighị nna ya ala. Ndị Igbo ndị eji nwa onye ọzọ eme nwa. Some places na Anambra, some places na Anambra na-eji me ha ndọkọrọ nwa. You know. So, mmadụ nọ n'ụlọ m na-asa avụ kpọrọ ya boy, maybe you were farmer. Ị na-anụ ga-afọ asaa gị echisha ihe ya were biri ndụ. So, mgbe ha alụchaziri agha ọrụ bekee apụtala, ndị Igbo pụtazie onye ga ya akpọrọ nwa boy. And ihe a na-eme in every honesty. Nwa boy, ebe anyị hụrụ nwa boy izuzu bụ na Bible, Jacob na Laban kwa. Afọ asaa ka Jacob savre ya setụlụ ya. Ihe m na-ajụ owo ọma ihe Igba boy na ihe ejiri gasa because enweghị onye chukwu ya echikwa. Enweghị onye chukwu ya na anyị nọ na glory. Nwa boy na-eko ụta iji wee develop such system of develop ndị mmadụ. Mana onye echikwa na echikwa. Anyị na-anọ na old glory. Ndị nọ n'akụkụ mee ha nọrọ dịka nga a na-agba ọsọ. Ị ga-ahụ onye pụta ya awuye ma ndị na-agba bọọlụ, onye pụta ya awuola, onye pụta ya awuela. Anyị hụrụ Lehen Mike Johnson, Lehen a na-eji Usain Bolt ewuolela. Mana ihe ha jiri kara anyị mma wụ na ha na-egwete aka ka nkarịta ya la. They don't just wole once. Enwekwele ndị wuri once. Wee once ahụ ha gbatalido mbọ. Ha wee once. Eme ihe ha ji wee once. Wee lakwo. Ha gara wee once pass ta meweze ga ya na-eto ha. Otuto a na-eto ha aba ha n'iche ha chefuo na ha kwesịrị na-eme practice na-renew ka ha nwee ike last. Ndị Igbo anyị wee nweghara ihe aha imete ndị iro nọ n'akụkụ ha na-eto anyị chefuzie na a ga-echukwa ya echukwa. Nwa boy isi ipe echukwa ya echukwa ya aghasa taa. Business ndị Igbo na-eme echukwa ya echukwa. Enweghị ebe anyị nọ gbakọ na-akpa nkata na-elebaga anya na-eme review. Gịnị ka ndị Fulani ji wee dị so powerful? Ha na-enwe agenda as a people ha nọkọrọ ọnụ. Even though ha enweghị be, mana ụta ha si scatter ha nọkọrọ ọnụ nwee agenda as a people. Mmere ha ji ebe ọbụla ha nọ ha na-enwe ọnụ. Na mgbasa ndị Igbo gbasa n'ụwa niile would have given us an age na ala Igbo ekwechighị ebe a na-anọ na-akpa nkata. Ọ bụrụ na a ga-echukwa ihe Igbo, ọ bụrụ na anyị nwere ndị isi nọrọ na-akpa nkata, enwere ihe a na-achọ Biafra. Ọ dị mma. Mana ọnụ na anyị nwere ike ịrụ ọnụ a state n'ime Nigeria comfortably without anybody disturb anyị nọ. Ma anyị nọkọ ọnụ. Enweghị onye eji n'aka idevelop be ihe ọsọ ha nwa na iwu. Mana iwu na otu ahụ echi wee divide anyị, onye ọbụla nọ na nkọ nke na-eprove nke.
ndị ụka nọ na nkọ nke ha na-protect ụka. Ndị niile wụ ndị fada na ndị bishọp ugbu a wụcha ndị Igbo anyị. Ha maka ndị Hausa bịara, ndị ọcha bịara tren chazie ha were nwayọọ mịpụ ebe ọ wụzi anyị wụrụzi anyị na-alụzi. Na ndị bishọp, ọtụtụ n'ime ndị fada na ndị bishọp achọpụtala na ihe gbasara chọọchị enwere wayo nọ n'ime, mana ha nọrọ nga ahụ because o protect ha interest ha, guarantee ha good life till they die. So it's not about the Igbo race, it's about their comfort. Ọtụtụ n'ime ha ugbu a na-aga alụrụ nwaanyị na-eme ya otu nga na-amụchichiri ụmụ so ha maka ha mana this issue of alụla nwaanyị na all that bullshit ọnọdụ na Bible. Na Apostle Paul sisi ya achọdị ịlụ nwaanyị, Jizọs alụdị nwaanyị, mana enwedị mgbe Jizọs so na ịlụ nwaanyị a ga na-alụzi nwaanyị. Onye ọbụla, nwoke ọbụla chiweze fada ga na-alụ nwaanyị. Nwa ebe Chineke nyere iwu si go ye into the world, multiply and replenish the earth. Jizọs bịara ọrụ, maka ọrụ Jizọs nọ ga ka o ji onye idide ịlụ nwaanyị, maka ọ ma na ọrụ ya o nwere short period of time. Then the apostles, ngari Apostle Paul ahụ n'otu atago Apostle Paul mana mkparị ahụ ọ na-eme ọ ga-edistọb ya na nwaanyị na nwa. Mana ndị fada nọ n'ofe ebe na-provide ha ihe niile kwesịrị na ịlụ nwaanyị. Ndị Chineke mara point as priest na-alụ nwaanyị, maka Chineke ma otu ahụ ụmụ nwoke dị marakwa na ọ bụrụ na ha alụghị nwaanyị na ha nwere ike ịbanye into temptation. Chọọchị awụdokwa Christianity. Chọọchị wụ a set of people bịa gbakọ maka okpukperechi mee dia ihe a bịa wepụta their rules and regulation. Now, ajakwa ndị nke gụrụ akwụkwọ, maka mgbe ha na-aga akwụkwọ ọhụrụ ịgụcha gị pụta ị ga-ahụ mmadụ gacha ya pụta nweta ọrụ nkịta na-akwụ 130,000 akwụkwọ ya ụgwọ this month, agaghị akwụ ya ụgwọ that month. Then because mgbe ha bịara feel na ịga akwụkwọ ọwụ ngị ihe niile biri ego ha ala akwụkwọ ihe today that mentality I can ebu that mentality ego akwụkwọ till today, even though na ya ma na work ga na ndị Igbo ọbụla ekwesịghị ịma na the western form of education would education really, an education that will not allow you to study your environment, develop what is in your environment is not education, it's fraud. Because most of ihe anyị na-agụ n'akwụkwọ wo oti ochiri mena ndụ ha, and ha chịdota ihe awụcha part of otu aji chi shape anyị ka anyị dị foolish na-eso ha ka iwu. Savior ndị Igbo were traders, because those traders that did not pass through their form of education were our savior. When I na-ekume, when Ali Igbo na-ekututu mechi today. Ya ka m ji wee weta okwu ịgba boy. Unu mana by now, onwedo onye Igbo megebe enwe ọtụtụ ndị Igbo mere business successfully. Mkpesa ime azọ ụmụ ha na that business ha na-eme na akwụkwọzi. Then mepeweze factory no waya no ocho China si mepe ocho obodo ọbụla si mepe. Go and check the history of Britain. No cobbler onye na-arụkwa shoe. Adidas ihe awu cobblers. Chelsea ihe won de ta na-esi kai esiwe ụmụ ha apụtazie a na-emepe a na-egro. No ihe ndị Igbo anyị kwechiri ime mgbe ahụ traders ezoze nwa na akwụkwọ iti ha na the business a na-egro ya. Population nine niile asa n'ụwa niile ebe anyị na-ejiga ha obodo oyibo, because that is what they wanted. Ema ha mega you slave. Mgbe abịa mee abolish slavery, ha chọwazi another form of what I get to convert to slavery. Ha wogbuzi a form of education. They were system that your own system cannot grow, so you'll be forced to come and help. How much the importance of population? They know the importance of population. So how means in a such a way that they go to before you can get a job that can pay for your life, you must come to their place. When they say press,
ndị traders anyị na nwụsị ndị develop onwe ha wee develop various businesses a na-akpọ ha illiterate kama ha ga-azụnwazi ụmụ ha na the business ha na-eme ha na-azụ ụmụ ha na akwụkwọ ịzụcha nwa graduate ngị na akwụkwọ illiterate ga-ewetakwa ego iji akpọpụ ya obodo oyibo ụfọdụ n'ime ha nwa ịzụchakwa nwa ngị na illiterate ya ga-enweta ọrụ 200,000 naira ngị na illiterate ga-enyetwa ya aka to stand in life. Mana ngo nwa pụrụ boy mgbe nọ 40 years before 22 years he stand go in life nye parents nya aka ndị Igbo ka anyị cheke nne ya ka anyị cheke nne ya ana m call attention anyị because him just call attention anyị is better late than never ka anyị kulie nọ n'ụra na agbụrụ anyị niile anyị ekesala ya anyị ewerela aka anyị mụọ nwa anyị voluntary slaves to ndị ọcha. And now, more why voluntary slaves to Ndocha, unknown to us, I know Momo, Suchaha. Okay, before the slaves Hana Banaha, Konka, I didn't know Quego, I had to tell Hana quite sheep, I got more Bodoibo. We had equal 2015 or no, but Neko, Haji, Nihana Buffsweat. So go, I will when I'm gadi, believe, and I get a macy, but Black. Ga wana kampuno so ga nyote mana dim ba san wana ga nyote dala obodo Igbo anke awudu mo onye ihe na trip o if no time no gbe now ọ na Chineke mekwe m dị nwa comfortable nna ga ogbo na aburu chingamche gi si ibu na the highest car limousine no shene mo ụzọ Gisem ni ibu limousine, no shene moto mweda ma chingamchi kwa kashagi na limousine na chokwa mema. To be honest, unwe mjiri mafo. Owo na bicycle kam na ba. Ejokum nile, for me, it's a means of transportation or what of fashion. For me, abala motole. So ihe nọrọ m n'ogwulu m nọrọ arụ nke gbara gị ibu for me I don't live to please anybody. I live to please myself and God. I live to please my family and make them happy. I live to please myself. Mwe ya bia na ekwo m se ka m gadala we garo na elebe ụmụ mmadụ na-eme onwe ha uru. Ndị rekpo business ha na-eme ga wasa ha kuluru down mewe that business ebe ha aka no mgbe ha nweta onwe ha n'obodo oyibo nne ha na-anọ ya nna ha na-anọ ya ha baga into crime na n'ụwa ha na ha rụọ ọrụ ọtụte hụ onwe ha in that crime ha ga church ha baga for n'ime ha bụ eze drugs for n'ime ha gbawa akwụna for n'ime ha things ha na-eme the expect ha ga-eme because of getting complex. Because of otu ụmụnna anyị ndị gara obodo oyibo fel ọka ọ wụrụkwa ka ha bịa promote na ebe anọ ka mma ha bịa buda ala Igbo nga na-ele njekwa obodo Igbo wee ma ndị nọ na nga ọ na-agara arụ ndị IPOB ọ na-agara arụ nọ ya ka ihe na-eme ebe ha ji abụọ ma obi ekwesịrị inwe so many missions a ga na-aga n'ụwa niile na-ayọ ha ka a dị ziere anyị ụmụaka ka anyị mụrụta anyị ji rehabilitate ha ụmụaka to amacha m ụmụaka na-eme business ebe anyị nọ na-eme business nne m ọfụma rekpọpọ enwe ndị ihe na-ekwe ha alọta bịakwa gbanishi ndị ihu na-ekwe dị ụfọdụ nwụchiri ebe ahụ na m bịa gacha ihe na-ele otu ụmụ achịcha ekwugharị m lọtasị dị m ịhụrụ in fact henceforth ụmụaka ga na-apụta na shop. Henceforth, ụmụaka ga-take over this our business. Enwe m ike ịkpachara anya zụcha nwa na okwu ebe business nke ha ga-eme ihe ha ga-eme nọ wụọ mmadụ m bịakwuga obodo oyibo ha na-enweghị feature m na-amaghị ihe ha ga-awụ na ụmụaka m kwara aka nwere ike pụọ obodo oyibo wọndụ drugs. Then m bịa na-elekwa anya ndị kepụrụ apụ ndị nwa n'obodo oyibo makwa sọsọ ihe ndị obodo oyibo na-emeli iwu ha lọtara jichike nụtara one story building. Onye ọbụla n'obodo oyibo na-ezughị ha oshi one way or the other na-ebughị ha drugs rụọ ọrụ bekee ka ọ na-arụ ị ga-awe medical doctor
So ihe mere we kpatara ego iji iri nri dị comfortable gba moto. Ono masị any da ahịa kwagide Nigeria dollars wụrụ 1 naira. Ndị ga-adị poor. Ndị Nigeria ewela loli 10 kobo na Nigeria n'obodo oyibo ha n'obodo ibu. Kama ihe na-eme n'ụwa ha rụzie ebe ahụ ihe na otu ha ga-esi elu. Ọzọ kịta ka ụfọdụ ka ihe na-ekwe ha na-etiti onye abịakwala. Ụfọdụ n'ime ha ji ikpọpụ ndị mmadụ agụ obodo oyibo wụrụ biznes na-eme ya advertise na-ebuli ya elu. Amarazie ngakpuo onye ebe ahụ ihe hụrụ gị ewere. Mlọtasị dị m. In fact, mgbe ahụ ụmụ m lụ China school maka most of them. Mgbe ahụ some of them kara na primary. Azụ ka nke a na-eme na ụmụ m agbado this play game na-enye na na-akpọ PSP ihe ha na-akpọ game ha na-agba agba. Esho ụmụ m sọ m zụọrọ ha game eji m amanyere m ihu na azụ gịnị ka elu wuru ihe ga-abra. That thing will enter your brain and destroy you. M si oke m goro unu game. M so ngwa na unu ga-abịa so m ga-akpata ego game. Chiwo no go to MSC school m chere ha wujo na moto. I pụọ na Saturday, every Saturday m wujo ha na moto. Kwọla med. Mkpọrọ med m kwọla. Me na ụmụ m nụrụ. M nwere moto n'ụkụta anyị niile. 5 o'clock onye ọbụla etotele ndị na-aza aza ndị na-asa asa. M na-eshi nri m shicha. M wujo ha na moto kwọpụ ha na school. 5 o'clock m mesi bịa were moto kwọlalo ha. Mgba akara atọ m nke ọkwọ. Take I make it Saturday. I mecha clean up mmucho ha na moto anyị gawa na shop. Emechie school nchịchị ha niile wee na moto anyị gawa na shop. Ha na-arụ. Ụmụ m ndị aja ihe ha na-akpọ summer lesson. Ihe niile m na-eme dị na ndụ m enye dị m ya ụmụ m. Otu ahụ nne na nna m si zụ m ka m si azụga ụmụ m. Azụgadị m nke ndị ọcha ha wụrụ ndị ọcha. Emere m mistake sọrọ ha bekee mbido ozugbo Igbo. Kpọrọ ada m nwaanyị kpọrọ na isi aga asụ Igbo. Ụfọdụ ọkwa m kpọrọ na isi aga na-alụ ka ha sụọ Igbo. By God's grace ụmụ m na-asụ Igbo today. Ọgụ nke a na-alụzi ugbu a ka ha sụwazi ewure na-akpa nkata otu anyị ji na-akpa nkata ka ụmụ ha nwee ike nọ na ahụ mechi na anyị mere last Sunday. Ụmụ m niile dọkpara m gara Covenant University ka ụnụ mara akpa amara. Ada m gara Babcock University ka ụnụ mara amara. Here na Jos graduate from Unilag. Ha niile dọkpara m Jos si China bata mbọsị ya. Ha ga-aga obodo oyibo mana ọ emepe biznes. Ejeka ọmụ ịmụ zụọ were mba ọzọ. Now, ụmụ m na-anwụ even nke echi Unilag pụta. Amaghị m ote nwa ahụ si gịcha school because ozugbo ọ gacha secondary school m nye egosi ya ngwa bido. Amaghị m ote nwa m ahụ ka ọ na-apụta ka ọ na-ere ntụrụ ụlọ. Ọ dịgo well employed na-akpatara onwe ya ego. Ya ka m ga-akpọ kpọpụ obodo oyibo ya na-akwụgharị. Gazie dị a ụmụ ya were ndị bekee wee na-agwa ndị Igbo anyị na-azụ ahịa ihe ọsọ n'ụzọwa n'ahịa ọya ka iji enye ha nri. Gbana mgbe ha nọ nwa nri ha na-eti ezu kwụ ya aka shiri ya na-apụ na ya shop. Mgbe anyị na-eto n'ụlọ akwụkwọ m nwa nnukwu ọgaranya nwa a na-agwa na ọgaranya ọgwụdụkwa ọgaranya ga-ajụ ese ebe m si aha nna m na-ede Ebube n'Ọlụ. Mana iru ala 5 years mma m na-agụ ọrụ gị bụrụ ya abụọ n'isi ya ga na-efu efu na-egbu mma n'ala. Ụta ka echiri kwụọ aka zụọ m zụpụta m mmadụ asọ onye Igbo ọnụ hụrụ m today. M chikwe n'otu ahụ gbalịa zụọ ụmụ m ole m nwere ike nụ. Ndị Igbo zụọ na ụmụ unu otu echiri zụọ unu. Nọ ihe ahụ azụrụ unu n'ime ewu na ndị Igbo ma ihe unu azụ na ụmụ unu ka ha wụ ndị ọcha ha wụdo ndị ọcha. Naijiria wụdo obodo ndị ọcha. Zụọ na ụmụ unu weta asụsụ unu. Tinye na ụmụ unu na biznes unu ka ha karịa ya along. Enwe ihe ị na-eme kpata ego zụọ ụmụ gị mepezie factory. Duga nwa nwa obodo oyibo ka ọ ga mụọ otu eji emepe factory. Ga mepe factory n'ala Igbo. Otu ndị China si wee develop. Anyị nwere gold mine n'aka anyị. Hapịa ya na-egwu iron. Oh, onye agha gburu indeed ka agbara. Ndị Igbo agha gburu anyị. Ogbu anyị.
ogbu anyị na-awụdo nke obere mana marakwa na ndị Igbo ihe ewewo cat with 9 lives. Gị na-aghọ onye Igbo aghụghọ, onye Igbo chọpụta na ị na-aghọ ya aghụghọ, ọ gaghị ewe ya 2 years ya kọva ihe niile ahụ. Mana nsogbu anyị na-enwe n'ụwa anyị nwee ịghọtanụ na aghụghọ ka a na-aghọ anyị wee nwee ike ịnọkwa. Na ndị Igbo na-eme ebe ọbụla anyị nọ abịa kụsaa ya wa adịghị n'otu. Unity anyị dị very important. A ga-enwerịrị ebe anyị ga-anọ na-akpọ ụmụ nkata I carry everybody along. Ọzọ dị ka ibe ya bụ nwatakịrị nwa gị gụchaa university ugbu a ka primary school mgbe mbụ, biko agala achọ ọrụ chọọ ofu onye Igbo na-azụ ahịa kpụọ ya ga-agba abọyị 5 years. Ụmụaka na-anọ 20 years 21 years na graduate. Nwa graduate at the age of 21 years ga-agba abọyị 5 years 26 years before 28 years ya agbawa moto lụọ nwaanyị. I'm telling you, ka anyị continue n'ụdị nwa boy ship. Na ndị anyị na-akpọchikwa na boy ugbo awụ ndị ofe mmanụ. Ị gaa na ebe niile ndị Igbo nwere shop ndị ofe mmanụ sales girl. Ha na-emere sales girl gị na-amụgochi ha ya na-akwụ ụgwọ on top of it. Hey, ka anyị kiri ete na awareness ndị Igbo mmiri na-eri anyị. Ha mmiri anyị hụrụ ala ya anya na-eri anyị, ma mmiri ahụ na-eme enwere mmiri na-achị achị. Enwere mmiri na-achị achị iti ya ụkwụ nọ n'aja mana ọ na-achị achị ị gaghị ama na ọ na-achị, ị gaghị ama na ụkwụ na imi. Mmiri anyị hụrụ ala ya anya na-eri anyị. Onye ọbụla bụ onye Igbo na-ege m ntị n'ụbọchị nke taa, become an evangelist na Igbo survival. Become an evangelist. Ọ na-akụrụ ala m aka si na okwu ọnụ na ihe awụ ọrụ dịrị anyị niile. Tie na okwu ọnụ na ihe awụ ọrụ dịrị anyị ncha. Ka ụmụaka graduate ọwụ na achọla m imepe ihe a ka a na-ama otu a ga-eji na-akpọgasị ndị Igbo anyị ụmụaka anyị asụbọyị a na-ede ya ede. Achọ ịkpọpụ nwa bọyị edrọp ala because ihe mezi ndị Igbo anyị ji ha na-akpọji nwa bọyị ugbu a na ịkpọta nwa bọyị ọ ga-egbu ya wee buru ego destroy ya. Ọ ya awụkwa n'ihe merela nwa bọyị. Yes, ọ gara na because ebe ọnwụ na anyị enwedo ndị oke ga-echukwa ụmụ ihe echekwa mgbe nsogbu a na-apụta. Ekwesịrị inwe na union na-enwe elders nga na-anọ na-elekwa anya ya gbasara bọyị na ọga na ihe mekwe n'ihe anyị ji dịka ọ dịka wụ na anyị laws anyị emebiela ya, omenala anyị onye daa iwu ndị amazi ya. Ọ gaghị ọ na-asọ ọchọ dị ịdị nwa bọyị ọkwa anyị osetụlụ ụmụ bọyị ole. Ụmụ bọyị ole ka anyị setụlụ? Anyị osetụlụ ụmụ bọyị ole? Amakwa ma ọta ha si gbacha bọyị a management anyị na-akpọwe. Anyị anaghị akpọsi. Last one anyị kpọrọ mere mba aga court. Nnọọ nwayọ okwu ya aka. Ọrụ nọda na ihe anyị na-alụgbuchi onwe anyị. And anyị unite na anyị wee kpaba nkata ihe n'ime anyị. Ihe ahụ m hụrụ na vision that it will be easier for a camel to pass through the eyes of a needle than for Igbos to unite. For 8 years now ka m na-aga na-achọ ndị ha na ụmụ nwaanyị m ga-eme eche ka anyị rụwa ọrụ a. In fact, ihe a na-ekwuziwo na m chọrọ ịnọ everywhere. Ha makwa na ihe m ji agbagharị. Amaghị ihe m ji agbagharị. Ihe ọbụla gbasara anyị kịta nọ na-akpa ndị politiks. Ihe onye ọbụla na-achọ politiks ebe a na-eme ego mbute na-achọ ịnapụ anyị ịgba mbọ. Na ya makwakwa unu ihe m ji ekwusisi chukwa Ipob gbajie ha ole ekwekwele ka ọnwụọ n'ụkwụkwa maka ha wụso so otu demere aha. Mana ndị politiks ihe ị hụrụ ekiri ya tụrụ these people na onye nke Chris our politicians. M ga-aga live this night and ihe m ga-ekwu maka ya. The role of politicians n'Igbo Ipob. Politicians anyị Igbo land platform ka ọ wụrụ ha. Enwede ni former governors ụmụ ha nọ na Nigeria
present governors ụmụ ha nọ na Nigeria. Enwerekwana nke bi na Enugu ma Owerri, ha niile bi Abuja. Politics wee ebe a na-akọta ego akọta ha ji afọndụ their expensive lifestyle, no expensive, their children's expensive lifestyle. Ha mara na ụmụ ha ga-alọta, so to mma wo to na ababede ha na pocket wo IPOB and onye ji wee jichie Nnamdi Kanu. Ihe Nnamdi Kanu anọ nga ahụ wo ogbughala IPO ọ hand ahụ over, and this Chris onye ọ kpọpụtara ogbu a ịma na ndị politician side kpọpụtara Simon Ekpa before. Chris were replacement of Simon Ekpa. Take it or you leave it. Ọ bụrụ na echukwa this IPOB ndị nke anọkwa n'isi ugbu a nwekwa ike ikpe take that responsibility. Na m n'ochi m na-echi ha onye Maazị Chike Edozie m jee ya ozi a na our survival lies in our unity, because our unity lies our strength, but our destruction lies in our disunity. Then Maazị Chike Edozie m onye ọwụ si ya na m si o na ozi m nweta ewu na it will be easier for a camel to pass through the eyes of a needle than Igbos to unite. Again, it will be as easy as ABCD for Igbos to unite. It means Chike Edozie mean wepụga selfishness, pursue where see an achievement. The first thing is unity, and you cannot achieve unity without being honest. Achieve IPOB with every honesty and accommodate every Igbo man and set structures for Igbo development. Onye mama Chike Edozie mbiko wejira ya ozi a na ayọgwa bụ onye Igbo na-ege m ntị na ọ bụrụ na iso na ndị na-eme na ị na-adọtara Maazị Nnamdi Kanu, ị na-egbu Maazị Nnamdi Kanu egbu, because etisa IPOB ha gbuo Maazị Nnamdi Kanu, ha mana IPOB nọkọ ọnụ, ha agaghị emetụ Maazị Nnamdi Kanu aka. Jide n'onwe gị this man a na-akpọ Chris na-arụ ọrụ a kịta, kedu ebumnuche ya? Ị na-arụ ọrụ a na-enye ha gị structure. Chris ma ọrụ ọ na-abịa ịnọ. Enwere ọtụtụ n'ime anyị nọ n'ugbu a na-ede na-asa ha na fight Maazị Nnamdi Kanu na-ama ha na ogbugbu a na-egbu Maazị Nnamdi Kanu ka ọ na-enye aka ya, because ị na-adọrị the only otu a ga-azọta Maazị Nnamdi Kanu. Na onye ọbụla na-alụ olu m taa marakwa amara na n'ọkwa jihad ọwụdịkwa naanị na Nigeria, even my foreign countries. Ihe America na-etiri Iran now maka jihad. Now the only otu na-prevent this jihad now IPOB, and that is why ejiwe ejidegodi na onye isi ọnụ Maazị Nnamdi Kanu, and ihe ejiwe ejide ya igbu IPOB. Ngụ nwa na-eme ka m jụọ gị, can you go to war with two divided? Can you win? The answer is no. Ọtụtụ n'ime money innocently ka lụrụ, mana ọ na-amaghị ihe na-eme on top. Anyị ma ihe na-eme on top. Anyị na-ahụkwa n'ihe na-ahụ na mmụọ, wee na-agwa gị bụrụ onye Igbo biko chọọ ka Maazị Nnamdi Kanu pụta na ịhụrụ ya n'anya, tinye aka tie mkpu gwa Chris na ya achọghị divided house, na okenye dịka Chris na-anọ ọrụ anyị nyere ya bụ arụrụ ana, na okenye ada anọkwa n'ụlọ ewu mmụọ n'ọgịrị. Sly ọnya mgbe Sly ọnya gwara m na ndị DOS sị ha compromise, m si abọta so okenye na ekwechiri idozi. Today ahụna m ebe okwu Sly ọnya ahụ na-aga, a na-ana onye isi nye onye otu, ahụna m picture ha, ahụna m ebe okwu na-aga. Anyị ga-emecha akpa